ga muche na akwụkwọ nsọ. Asa ga-atari moyechi. Teshi gwa ya na church. Atari gido chechi. Mana yo. O maka ndị na-enwe ebe ha gacha. Kwesị gaje obo oweji. Gbanye n'ọka anyị lakpuru. Gbanye ụmụ ọkụ. Ejikwa m aha onye ọbụla lụrụ ogono ma onye kere gono n'anya ọgụ imege emege kpa ihe speech ọkụ na kpam ihe m ga-ebigo n'okwu azụ nga m bie gị maka chi dịsi ihe niile ga-anọgide n'ụlọ ọgwụ taa gba Krismas. Na nnukwu m anụ emere m nnụ. Erighị na-emedu mgbanye ọkụ ya kpa gbaganye ma ahụgo gbanye ma ahụgo nwere nwoke ọkarụ ya mara ahụ ọ na-eji ọka enye ụra ọhụrụ onye nwune gị nwoke lekọgbara nwoke kpọtọ ngwọ onye nwune gị nwoke ịtụ ndị ga-arụgbu ị ga-arụgbu ụwa niile na inwechi ike ịrụgbuli m ambassador chief Imo worldwide. You can never rugbo me. Ị gara ka gwụgwụrụ agwọ ncha akụ gwara rie nga ọ na-achọ isi ekere elebedi ọ na-ada aga ya n'anya ọ nwere otu nzuzo ogbu ọra abara secret society. What the hell is going on here? Just what the hell is all this? So I can grab a bit, just a little bit of sleep in this house. What the hell? I just came back from the States. I ain't got no rest from morning. I've been stressed. I'm fatigued. As you're looking at me right now, I'm fatigued. I ain't got no little strength like this. I need my rest. Just switch the light off, man. This is shit. This is messed up. This is ew. I can't even stand this shit, man. Oh, what the hell is going on here, man? This is messed up. This yikes. This is ew, man. I can't even stand this shit. I can't stand this shit. Shit time how. Lena bedi onye ọzọ toru na bedi mara hụra ịbịa ga agbasa kasa ọ gwụla English ka ijiri lo sheet ijiri ịba aga Latin nke dapụta nwoke sheet nkọta ọrịa anya isi abụlọdụ na-enwebeghị onye gara ya bụ ụmụazị ibegolo ote ha ga na họteelụ kwa ụgwọ wanye ga-ebu nọ na-eriri iwu ụwa gị bịa ga na agbanwere nwaanyị shakashaka na ahụ isi oke eto ọgbọ gị isi oke eto ọnọ ị ga-esi agwọ ncha akụ onye gịsi ọ na ịnwụ ya gị nnọhịọ mgbefe nkwa aka otu eze gị na-agachi agụ n'ọnụ mche gị anwụre nwoke rie ka shit gbara na mgbago. I can't even stand this. She just put the life off. I need to sleep, alright? I need to sleep. I need to sleep. What the hell is going on, man? I can't take this shit no more. I don't need this shouting, this altercation. I'm not built for this. I'm not wired this way. I'm wired to have my sleep as calm as possible. So fuck this shit, man. Just Lonja no mge mete kre bere se agache. Abesi ga jobo. I ga jobo ni ho wele. Ni ho ile magnet gi mo nga mo to kwanya. La ura maka ga mawa garu ngwangwa. Onye bugo kwe bu dobre mmadu. Ko we ga jem. Ura ga ndam n'anya. Ma o wele owu, ma birthday ya, ma nta, ma imo, ma gi. As far as is onye so mu na nwoke na ọnwa mu na nwanyị. Emere the import. Bulali ka ngishi prozi ya shinye ha nado as far as so ka no mulo enwishi mekete ga ahụkwu ihe mmugbo awu house husband kaga ga aja kaga ga atari kaga ga eme ntami montri ya no gide nga na shi otu eshiri bulali ga bupa ahia kam ga gobo asi gobo gi ga shitanya anyị kaba ulo gi gwa Chief Johnson nwa Obasi the shipping magnet nwoke na atalalo nta atalalo Imo onye ọbụla si aga na Dallas na amado onye Chief Johnson nwu mana onye ahụ anọdụ Dallas ndị niile bi na Dallas ma ndị na-achọ ibulalo katapila ndị na-achọ ibulalo moto ndị na ihe ọbụla ị chọrọ ishipụ otu ụmụnne gị ndị ụfọdụ nọcha obodo ibebue a na-esi ha chịrị ilo ede ha gba tiketi n'aka Chief Johnson Obasi nwoke ukwu ya shipụ ụmụnne gị shipụ ha gị ga na mmiri ga-agụchara ha nyere ihe ọ na-arụ. He is a specialist. Nwunye ya kwado nwanne ụnụ nwaanyị n'ahịa Lolo Meregedia Lolo Rufina nwa Obasi mune m nọ ngwa nwanyị ọma nwanyị obi ọma ya na di eshiri ote wuru otu ya na di enweda catastrophe otu di ya nwugide nwunye n'anya ote nwufe ya ofe nwunye werekwa n'ịhụnanya ọ wote di na nwunye kwesịrị isi ebi
ha gabede ebe ọbụla ha nwetara onwe ha magnet onto magnetship ede ụmụ anọkwana ka ha ji ndị nwoke 3 na otu nwaanyị ha niile awụcha na graduate all of them is under graduation ha niile gbamgbem nwoke nọdala hey ndị council of chiefs ndị obowo ndị achara obowo niile ọsị kelecha mmụọ ị ga-ahụ ha echi ma ị gara obowo ị ga-ahụ ha niile taa wụ 10th of October 2019 ọ ga-akpụta akpọtụ n'obowo mana aga m anọ n'ụlọ jeme achara nga gaba ga-achata ihe ịgawa tikwa akpara ihe a ga-eke gị ikete eke m na ngafe n'ihe ihe oge egbu nke ya na nke Mwerisa ọwụ otu ihe a sfarasis nwere gị nwoke na kanọ nga agaghị m ata ego ụkwụ maka onye arị nga ịhapịa ya shie agwụ shie eke abala ihe ọnọ nga arịarị nwoke ọbịachi obodo ibolo ihe obu nna akpa ndị fire brigade buru ya sababa ya nga drọs ukwu ya na ya ome shit ọ bụrụ ihe o jiri lo nothing importance lekwanye m agwa gị ka emega gara obowo echi gwara m Chief Johnson nwa ọbasi si ya na Chief Imo worldwide Chief Imo a na-ana ahịa n'ụwa niile na mụ na ezinụlọ m gbekọtara ọnụ oke anyị niile tikọtara ọnụ si ya gịnị happy birthday anyị si ya happy birthday ogologo ndụ na ahụ isi ike nwoke werele traditional ruling n'oke mere marasị na Igbo nke ọbụla ahụrụ onye Igbo pụta ya dịka Igbo ya na nwunye na-ebi n'udo Igbo nwoke mere maka ndị obowo niile nọ na Dallas okeke ya na-achịkọta ha is a ruler advisor ọ bụ traditional ruler bụ traditional prime minister bụ traditional council in chief nothing was he not ya bụ ihe niile ọwụ ya ọwụ ihe o kwuru so ihe m ga-asị Chineke goziwe duwe ya ije gbalatara ya n'azị mana kwe hụrụ ọ bụrụ na ịgbanye ọkụ na rahụ ụra enweshi m ike rahụ kpụọ anyị nye ga-emechi ya meta biko a ga-agbanyekwa ọkụ a ga-agbanye omema polu ọ ga-eme gị ma chere olisa polu ọ ga-adọ gị akwụkwọ ma gị lakpuru ngama gbanye n'ọkụ m lakpuru m Baba mo oh ihe ọbụla Chineke mere ya ka mma n'ime ụwa niile. The only perfect God that does perfect things. Oh ya wụ Chineke. So